na-ege m ndewo aha m bụ Nwaada Ọyịnzè Nwabụdò geenụ ntị ka unu nụrụ isiokwu ndị anyị ji mere isi akụkọ. Agụọ achịrịla ụmụ Naịjirịa n'ukwu na-amaghị ọkwa ọbụla. Ụmụ Igbo ajụla usoro mee ngagharị iwe maka na agụọ chịrị ụmụ Naịjirịa n'ukwu erughị ha n'ahụ. Gọọmenti etiti agbaala ndị ha na-achị alụkwaghị banyere ọdachi dị n'obodo. Aka na-achị steeti Lagos arịọla ndị mmadụ ka ha tinye mma ha n'ọbọ maka ihe aghara dị n'obodo. Ụlọ akwụkwọ sekọndịrị nke FCT Akọka ewerela omenala mba Naịjirịa belata agụọ. Ngwage ntị ka unu nụrụ otu anyị pụtapịa isiokwu ndị a n'otu n'otu. Agụọ achịrịla ụmụ Naịjirịa n'ukwu na-enweghị ọkwa ọbụla. Mkpakọ agụọ dị n'olu ụmụ Naịjirịa nke tata na-achọzi ịkwatu eluigwe. Mkpakọ a si na ugwu na-adachiri ndị ọdịda anyanwụ Naịjirịa na agụọ achịrịla ha n'ukwu ma ha n'ọnụ. Nke a bụ ka ọnụ ahịa ihe oriri dị n'obodo ụmụ anụmanụ a siri dị oke ọnụ ahịa. Ụmụ Igbo ajụla usoro mee ngagharị iwe maka na agụọ chịrịla ụmụ Naịjirịa n'ukwu erughị ha n'ahụ. Ndị Igbo niile n'agbanyeghị mpaghara ebe onye bi ekpokọtala zuzube na ha agaghị eso mee ngagharị iwe maka agụọ chịrị ụmụ Naịjirịa n'ukwu erughị ha n'ahụ n'agbanyeghị ịkpakọ agụọ na ụmụ mba Naịjirịa. Ndị Igbo jiri nkata na ịṅụ mmanya nke ha na-ebuli akpa elu na-egbutu wee na-egosi etu ha si eme ngagharị iwe ha, nke mere ka obi gbaa ndị ugwu na ndị ofe mmanụ tụrụ banta ya. Gọọmenti etiti agbaala ndị ha na-achị alụkwaghị banyere ọdachi dị n'obodo. Onyeisi ala mba Naịjirịa bụ Bola Ahmed Tinubu emebeghị mkpọba ọkpụrụkpụrụ agbaala banyere ọdachi dị n'obodo. Nke a mere na ọnụ ọhịa tata jiri kadị elu, nke mere na mkpakwa ndị mmadụ ka na-ada ka obodo ike. Aka na-achị steeti Lagos arịọla ndị mmadụ ka ha tinye mma ha n'ọbọ maka ihe aghara dị n'obodo. Aka na-achị steeti Lagos bụ Babatunde Sanwo-Olu ekwuola ka ndị mmadụ tinye mma ha n'ọbọ maka ihe gara abịa ga-alakwa ala. O mere ka ha mata na ha ga-enye ndị na-esi ihe oriri nkwado pụrụ iche ka ha na-enye ndị agwọ na agụ nri kwa ụbọchị ọbụla opeka mpe 1,000 ọnụọgụgụ mmadụ. Ndị be anyị ọ dị ka nke a ọ ga-akwụsị agụọ? Ụlọ akwụkwọ sekọndịrị nke FCT Akọka ewerela omenala mba Naịjirịa belata agụọ. Nke a bụ ka a na-egosipụta omenala na ewumewu mba Naịjirịa dị iche iche dịka ekike ha, ikpe ego ha, asụsụ ha, nke ka nke bụ erimeri ha maka na ọgbanje ga-emecha ebe a ka anyị ga-enweta ozi nke taa n'isi njedebe, ma geenụ ntị ka unu nụrụkwa isiokwu ndị e ji mere isi akụkọ. Agụọ achịrịla ụmụ Naịjirịa n'ukwu na-amaghị ọkwa ọbụla. Ụmụ Igbo ajụla usoro mee ngagharị iwe maka na agụọ chịrị ụmụ Naịjirịa n'ukwu erughị ha n'ahụ. Gọọmenti etiti agbaala ndị ha na-achị alụkwaghị banyere ọdachi dị n'obodo. Aka na-achị steeti Lagos arịọla ndị mmadụ ka ha tinye mma ha n'ọbọ maka ihe aghara dị n'obodo. Ụlọ akwụkwọ sekọndịrị nke FCT Akọka ewerela